chene ngere kuli ohuda na Chineke eme ihe jule ọzọ dị bụ wọsịrị nke na-abịa n'asha ọgbọgbọ mara iji anya aka anyị anyị sị na ọ ga-adịrị anyị mmadụ eke ọ ga-adịrị anyị mmadụ ọ ga-adịrị anyị mmadụ ori ọ ga-adịrị anyị mmadụ ụgwọ abụ ụbọdụ eje ndị obodo anyị egwu amala gị yo watching ụmụ afele ka ụmụ Naijiria ụmụ afele ka ụmụ obodo anyị ndị obodo anyị bịa zụta ndụ bịa n'ụzụta ndụ bịa n'ụgbala ogene ogene kọwa mba bịa n'ụgbala ogene egone kọwa mba okokoko kangwamuno balance ego balance equation anyị ebe ihe nọ n'ọhịa ịgwachi na-eme ọ bụ eziokwu onye bara egwu ya ọ bụ eziokwu onye bara egwu ya ọ bụ eziokwu onye mere ihe na-ada ịmana egwu ahụ anyị agbawa egwu na-ada ego nwamba na-etigwa egwu na-ada anyị etiwe oge na-ahịhịa agbabọla ụbọ ụwa tịgatịga n'ụwa tịgata n'ụwa tịga onye kwube nwanne ya nwanne ya onye bụ nekwa ika n'elu ya onye tụ na wee kọwa mba ọ na-adịgide Jehovah Jireh, send the by that